ọrụ na-aga n'ikem wee ruo ogo dị elu n'okporo ụzọ Raban dị n'Awka dịka ụlọọrụ ngoju ọrụ mbụ Niger Cat Construction Company malitegoro iwusa okwute n'ala ahụ. Onye na-edetara anyị ihe na-eme n'Okporo bụ Ngozi Obileri kọrọ na ndị ọrụ jupụtara ebe ahụ wee na-arụ ọrụ akwụrụ ha ụgwọ. Kiri ka akụkọ ahụ n'uju. Oge ndị nta akụkọ rutere na ụzọ awara ahụ gara Raban, ahụrụ ndị ọrụ ngo ahụ ka ha nọ n'ogo dịgasị iche iche na-arụ ọrụ ya nakwa akụrụngwa eji arụgasị ọrụ na nnukwu ụgbọala eji arụ ọrụ ụzọ nọgasịkwa n'ebe ahụ. Ka ọ na-agwa ndị nta akụkọ ABS okwu, ka onye site manager bụ injinia Kabel Amal kọwalụ na ha na-arụsi ọrụ ike ịhụ na ha rụchapụrụ ya bụ ọrụ otu esiri kwuo, ọkachasị oge ugbu a ọ dị ka mmiri ọ na-ebidozi izo, ma kọwakwa na ọ bụrụ na ha arụchaghị ya bụ ọrụ ngwa ngwa na mmiri ga-emebi ahụhụ ndị ha tagoro n'ụzọ ahụ. Injinia Ama kọwakwara na dịka ha rụchagoro ọrụ na Club Street na ha chọziri ibido ọrụ na ụzọ awara ahụ gara Raban na ụzọ nke gara Millennium na Everyday Supermarket dị na mpaghara Regina Shelley na ụzọ awara ahụ gakwara Y Junction ebe ha bidoworo ọrụ ịrụ ọwa mmiri. Ọ kọwara na ha na-enwe ihe nhịahụ n'inweta akụrụngwa ha ji arụ ọrụ n'ihi ihe ego Nigeria na-eme ugbu a dịka ndị ụlọọrụ CBN si wee debe ya, ma kọwakwazịa na inye ndị na-ebutere ha ego ha ji arụ ọrụ ego na-abụ ihe nhịahụ dịrị ha, ma kwe nkwa na ha ga-agbalịsi ike one ha nwere ike ịhụ na ha rụrụ ya bụ ọrụ ka esiri kwuo ya. Site n'Awka, abụ m Ngozi Obileri.